Anya na chetaga azụ biko ka ị na-abata na this live video biko kabaru share this video kabaru megin like ya na-click on your reaction buttons na this video ma ị na-abata na this video. Amara m ihe network na-eme ma amara m na ndị otu Mathias chọrọ ibebịa mebi this video biko amara m na ha ma bịa mebi video anụnwa network jide video na-achọ ya sasa. So nwa 2 days akịta nna nọrọ ya ka Mathias mewegolo arrest. So nwa 2 days akịta ndị ọsọ mpụrụ apụ nnọọ jee njem je negharịtụ anya jeje chuo ego ihe me njili glass anya machara edo jeje chuo ego ka Mathias bedago ihe megị na bịabịa me arrest. Just this common 2 days anụ nwanna nọ ha around. So asa ya bịago m ka mbịa dọọ ya aka n'ọdụdụ obele ihe bụ dọọ ya aka n'ọdụdụ like this obele ka isi ajụ oyi ka isi ama eme gịnị pee mpe. Biko na-abata like I said, react to this video by clicking on your love and reaction button so that the video will wide more suggestion. Also don't forget to share this video. So back to ihe anyị ji wee bịa maka tata. Mathias mgbolo ne ka mkpọ gị mgbolo ịtọ ka mkpọ gị ọ bụrụ na ị mara ihe ma ọ bụkwa na iyi ekwe na ọ bụkwa na iyi ekwe mara ihe because afugo m na your ego is to go see that now you actually have this power. Your ego na ha achọ ibubata gị na aka abịa ka ha lafuo gị ndị otu ga na-eji njago gị sị gị mee arrest. Ichefu na November December is a cost month ebe ị nọ. November na December is a cost month already for you. Ichefu na November is a cost month for you already. Otu mgbe last year ka this month you kwesịrị na celebrate your 1 year anniversary regain your freedom. This month anụ nwa nọ ya ka kwesịrị ime gịnị ịdị na celebrate your 1 year anniversary regain your freedom. O ebulu me gịnị ịbịa continue another arrest ka ị chọrọ ịbịa mee. This month akịta this November bụ 1 year anniversary of your arrest ka anyị nọ na ihe anụnwa. You have a 1 year anniversary of your arrest. Because November, December is already getting a cost month for you already. Edegi assign no any have again a cost month. So to you high neku, Mathias say not my arrest. Ask KBD be my arrest, yes. Ask KBD be my arrest. Mathias will be the first person I use of making me arrest. Drama why? Jukene Mwai bụ the first person I use on my arrest. Oyanwa bụ the first person megini ayebuzo wee kpolo ma asị ka eme gini ka emebe arrest. The same Igbo brothers gave vow to protect. Igbo brothers gave vow sị na ndị ọcha na-eli ha. Igbo brothers vow sị na onwero ihe emegide ka ime gini ka ịgbawa ha aka. Bụkwa the same people ị na-achọ ije megini ịkpọlụ police. Where is that diplomatic aspect of you? Ịpụta isi na reality me nka, reality eme nka, reality si ebe a, reality si ebe nka. So you can actually run for your life if there is no threat make you. Because by me looking at that video that guy never make threatening you. Onye make threat bụ mmiri enwe ilo self. Onye threatening Mathias bụ gịnị mmiri enwe ilo. Ma ọ bụrụkwa na o nwere threat dị na ya because na somebody na-asị na-akpọrọ ya afa. Enwe video nche epilelu unu ndị be because na mmadụ na-eme ihe ọmụma na gịnị na mmadụ jiri ya ọfọ. Get into na this video. Don't ever call me, I have my brother Chinoso Dalo. Don't ever call me Mathias. My name is Ejofo. Ejofo, this Bible have murdered people in my own. Also gịnị? Also, I don't ever call him gini Mathias ever again. Never niwe. Also like gini, this video play kita shows that gini. Nos yai onya akpọkwana ya Mathias ever again na afia bụ gini abụrụ Mathias na afia bụ gini Ezeaku. Because now this is a comment this guy made to 2022.
2022 na the post ka ntị n'ebe ni here bụ pin post mme also don't ever call me Mathias anymore. My name is Ezeaku Ejiofor. I hereby denounce gịnị Christianity. Because na a na-ekwu okwu like this ama mma na gịnị me na mmadụ dị ndụ eji aka ya mee gị na-ebutela onwe ya gịnị abụmọnụ. Mathias ebutegolo onwe ya gịnị abụmọnụ. Ka ihe ọbụla akpọrọ ya today, his name is not Mathias. Because that video kita o mee o post maka that young man ọ na-achọ the man na-achọ na gịnị me na ndị si chọwalịa the man na ejikwa nweta the man na ya eme ya nke ọzọ ojejede statement ọ sị ndị polisi chụbụ ya. The young man say na gịnị me na Mathias which is not him. Ọ sị na Mathias na-ekwesị ka eme gịnị na o kwesịrọ ịdị ndụ. Whereby Mathias is not your name, are they referring to you? The same statement this guy make kita bụkwa the same statement bụ gịnị mmiri enwilo make gee ntị ka unu nụ because ihe nchọ ebe mega house ka m tụele ya obele azụ ka m dọọ ya aka na ọdụdụ obele ka isi ya bụ eme gịnị pe mpe. Ọ bụrụ na o post picture mmadụ sị na onye ahụ dị wanted, this man nwee a very good lawyer o jide Mathias mee gịnị dọọ ya vam gee ntị ka ihe mmiri enwilo okwu. Le fancy ka ihe mmiri enwelo okwu. Fine and good. Because all these things are beginning here bụ video fact. Na-eche Mathias eche. Ya video gịnị? Video fact na-eche ya eche. Ebe isi chọbalụ gị this young man kịta nọ n'enu ebe ni. Ma sịrị gịnị na Mathias ekwesịrị ịdị ndụ. Why not isi chọbalụ gị mmiri enwilo? Before I abata to this young man nọ here, why not isi chọbalụ gị mmiri enwilo? Mana mgbe nke mmiri enwilo da, ibebe mee ya diplomacy. Bịa ti ya ka gịnị a na-abụ bịa ya achịwa. You fail to acknowledge the fact na mmiri enwilo okwukwa at the same thing na-ekwesị ime gịnị iji okwute wee tigbuo gị. Why not ije si mmiri enwilo sikpọpe ya ka o kwuo why si onye ya ejete nda report n'isi ya ka o kwuo why ya eji mee gịnị a eji were okwute wee tigbuo gị. Ifugi ya mmadụ na-abụ commit the same offense ị na-achọ ofu onye ma ọ bụkwa na o nwere offense a commit because ka nsi afụ ihe a o nwebekwa na offense a commit lo enwekwa offense a commit because na ọ bụ na o nwere offense a commit by now ọ bụ na dị ọsọ mmasị na si happy ya ka o jeje gbuo Mathias. Ọ bụ na okwu ọ bụ na dị so man pụtara si hapụ m achọrọ m ijegbu Mathias ọ na ọ chọrọ ijegbu Mathias. Ọ bụ na onye da young man ukwu ema yes na Mathias nwezi right mana ọ bụrụkwa na Mathias nwere right. Mathias si na afọ ya abụrụ Mathias sikpọbịa gịnị Ezeaku Ejiofor because mgbe ọ lụchara ụlọ ihe ọ dị n'enu gate nna ya bụ gịnị St gịnị Ezeaku dị asọ. Ọ ihe ọ dị na the gate St Ezeaku dị asọ. So mgbe ọ dịcha those things na ibebịa chekie transaction receipt o meela mgbe mmadụ ya na mmadụ nwee issue ndị o mee transfer o nwee transfer na-eso okwu mgbe ahụ o nwee transfer na-eso okwu ọ sị na ome the transfer report ahụ mgbe ahụ nekwa ihe ọ dị na ya the transfer receipt ebuokwa Mathias na ya. Ọ bụ na afịa the transfer receipt ihe ọ bụ gịnị Bright Matico International Limited ọkwa ihe ọ na-aza Bright Matico ka ọ na-aza not gịnị Mathias. Because na asị ka ekwubi ya na this young man nwee lawyer he can actually win this case because there is no case. There is no case then. Because na ọ bụrụ na o nwee case then aka iso eziokwu na the young man no ihe o kwuru mana ọ kpọrọ Ezeaku Ejiofor aka ihe ọ kpọrọ gịnị Mathias which you have originally in your video made claims countless times
that na gịnị na afa ga-abụrụ Mathias. So why are you na gịnị pained na ebe mmadụ si na ndị Igbo na Mathias ekwesịrị ịdị ndụ? When he's talking to generally ndị Igbo, he's not calling on himself as an individual. Ọ sị na ndị Igbo, ndị Christians bụ ndị Igbo ekwesịrị ka Mathias dị ndụ. The same Mathias ahụ bụkwa the same person na-akpọ na gịnị na Nigerian pastors bụ gịnị bụ ndị oshi, na Nigerian reverend fathers bụ ndị oshi. Ọ ihe okwu. All the same person na-akpọ Nigerian pastors, Nigerian reverend father, na the whole Nigerian Christian Association niile bụ gịnị bụ ndị oshi, including the young man kwuru okwu ahụ. Including the young man. The same person bịakwa bịa sị na enweta ya si gbue na aka kpati ya na onye ọbụla metụla aka si gbue the whole Christians niile nọ n'ala Igbo anyị, si gbue ndị niile, si gbue Nigerian reverend pastors, si gbue reverend fathers, si baa mee gịnị gbue ha nche niile, wipe out their families. All ihe mmadụ kwuru na video. Why are you people now running up and down? Why are you people running up and down like anụ ọhịa nke anụ nwa here na asem you a fool anụ? Why are you people now gịnị running up and down? Ka anyị mala ebe mmiri si ebe a n'opi ụgbọgụrụ. The same unu nwa na-ekwu na-asị na Mathias eji eme arrest abụkwa the same person na-asị gịnị Ijele ride on mgbe Ijele na-eti eti. Unu na-support Ijele because na gịnị me na unu adịghị ekpe ụka. You people backed Ijele up ka Ijele mee gịnị mgbe Ijele mepere ọnụ ya na social media, mgbe ọ mepere ọnụ sị mee gịnị because Ijele made his claim right. Ọ sị gịnị me na oyegbu evangelist Ebuka Obi, na oyegbu Akụ Zion, na onye ọbụla bata ada place si na ọ na-abịa ịbịa igwe akwụ. He gave out his location na oye ji mma belisi onye ọbụla kịrịkịrị tinye na akpati and send it back to whoever that sent them. You people backed Ijele up. People will back him up. Ka ọ na-eme ihe ọ na-eme. Ka ọ na-eme gịnị ka ihe ọ na-eme. Anụ ọhịa anụnwa na-aza Chika. Anụ ọhịa Chika nke anụnwa. Agadi nwa bebi ije na jechọ ihe ya alụ. Ibe ịbịa defend Mathias. The same Mathias say na afia bụrụ Mathias. That is what I'm proving to you people here. Ọ sị na afia bụrụ Mathias na anyị gee ntị. Call me, I have my brother, Chinoso, Dalo. Don't ever call me Mathias. My name is Ejafo. Enugia. Also that nobody should refer him as Mathias again. So, all the form of mmadụ ime change of name, kita. Ibe me change of name. Ije na newspaper as a publication ni icho ime. You publicize there na newspaper say from today onward nobody should call you this name again. Automatically me gini I change gear. So onye ọbụla kpogodu gafe ahụ in subsequent time na-abịa nọ onye ahụ na-achọ gị okwu. So as it stands now 2022 ka mmadụ iya anwụ onwe ike akwa gị bụ Chika iya anwụ onwe ike dọ na ebe a display bụ onwe gị just gosibe ihe ịbụ iya anwụ akwa gị BP ya egbu gị gbue gị gbuakwa gbuchacha gị gbunyụọ gị anya ebe na chọrọ ịmụ ihe 2022 ka papa unu pụta si gịnị papa unu pụta 2022 si nobody should call him gịnị Mathias again. Oyi okwu. So this young man say na gịnị me na Mathias ekwesịrị ịdị ndụ. He's addressing ndị Igbo generally. He's speaking to ndị Igbo. The same statement gịnị Emily Enwilo me. Why hasn't he go and look for Millie Enwilo? That is my own. Why man did you Millie Enwilo? Did you say again me? Na Millie Enwilo say na ndị Igbo eji okwute wee tugbu ya. Why? He did not do anything about that one. No. Mgbe Akwa okuko nya na nwa ahụ ji egwu Igbo nwe problem. Arefond we ga arefond. Afọ nke osu ebe bebe akwụrụ na center. Kwụrụ na center, so he is actually afraid. Opepe kwụrụ na center between Akwa okuko na that guy. Biasiba na ndị ajikwa wee mee na aja agwa na ọgwụ refund ego na the guy jikwa wee mee nka.
Obolo na that thing kita gini bu incident me na church. You will not even wait to verify. Koma na emelia ko no melia. The next no ya pata we kube no na asi eme. All the Nigerian pastors si eme. Ha we na ezu oshi. Ichefuzia na go na ekwu okwu na because na ka ngwakwu unu the simple truth. Ka ngwakwu unu nke bezo osokwu unu na advice ya ko advertise ya Mathias. Osokwu unu na je advice ya. Don't know ginger ya because na a lot of you people amachara ihe. Unu na follow that young man, 35 years old man, dulu no na ba ohia. Una na efoli ya ka o dulu no bakpo n'ime ohia. Nekwa ihe papa unu kwu. Akwa ka unu na anu because na this case ya become a case of getting when the hunter become the hunted. Or when the hunter becomes the hunted. He has never in one way or the other associated himself with the name called Mathias. He has never. If you know boy actually post to account number or post to Mathias. Afia the dear. Afia the dear. Mgbe ocho post maka Igbo Love Themselves account number up to Igbo Love Themselves Charity Foundation. Account number unity. Then mgbe mele security. I'm still coming back to that issue. Mgbe mele security transfer. Account name o jemera transfer bụ gịnị? Bright Matiko. Bright Matiko. Akwa inekiki against ndị ọcha. Akwa inekiki against ndị ọcha ka na-aza Bright. Why can't you go and change all those things together? Get to kini hen papa unu one time ago. Get ntị. Telling me on Judgment Day. Which Judgment Day? You are robbing me my hand-earned money. Also na gịnị me na pastors, Nigerian pastors are robbing him. Mgbe one ka ndị pastors pụtago wee ti ya wee sị na wee mee gịnị wee kpọọ ya o tedu ya egbe n'isi wee rọbụọ ya. When last ka ọ gara ụka? When last ka o mee gịnị ka ọ gara ụka? Even in that church, onwere onye ọ na-eme gịnị by force. Enwere onye nye by force na tudi egbe. Onwere onye me by force ka atụda egbe n'isi ka o wepụta ihe o kwesịrị na wepụtara. Christianity is one of the peaceful religion enwere in the whole world. Enwere onye na yobiko na ya. Enwere kwa onye me gịnị onye a na force n'ime ya. But he categorically stated in this video na gịnị me that Nigerian pastors and Christians are robbing him. Kedu ka esi wee rọbụa Mathias? Kedu ka esi eme gịnị ka esi wee rọbụa ya mgbolo one ka ndị pastors rọbụgoli ya? Advice ya na papa unu, like I said in the beginning of this video, agwa munu na papa unu makwa ama na he's already this month abụrụgo his 1 year anniversary to eme arrest. Ọ bụkwa na ọchọrọ na chi ya azụ na je eme gịnị ya je dey petition. Okwuzia na na anụlụ aja Igbo ọgụ. The same thing ọ ya pụta na asị na una na anụlụ Jizọs ọgụ. Ị na-anụ na Arobi na-agụ ọgụ. Ị na-anụlụ ndị ichie na ndị egede ọgụ. Ị na-anụlụ aja anụ Igbo ọgụ. Have you ever seen them with your eyes? The same thing ọ na-agwa as reality. Have you ever seen aja anụ Igbo Arobi na-agụ n'anya gị? Amadioha ndị mbụ na ndị egede. So you actually acknowledge the fact that there is an existence before us nọ n'ụwa kịta na-enwebugo ndị nọ nụ. Ịlụchara ụlọ be dee na gate gị St. Ezeaku dị asọ. All sent ka imere onwe gị. You believe that na that Ezeaku bụ onye gịnị is somebody enwe gịnị a na-enwomi bịa mee gịnị sikpọbịa gịnị sent. Why you dare sent Mathias na that gate? Ndị by. Let us sometimes learn to reason with our head and leave emotions aside because na gịnị me na anyị na-adị mee gịnị too emotional. Once you allow your emotions to lead you, you will begin to make mistakes. Once you begin to allow your emotions to lead you, that is when you're bound to make mistake, and that is exactly the same mistake Mathias na actually make it. I have proven it to you people na this video again. Now for that man abro Mathias, which he has already made a change of name. Then obro no na
when he was warned ka happen he mention Zion na program here again, he turned Ebuka name to nwa baby virgin. Obolo no na, which means na asasi could be he has been warned to stay away from this man called Evangelist Ebuka, but he went around calling him nwa baby virgin. Asị na eziokwu no na-ekwu eziokwu n'ihe ọ na-eme. Where is that part of that video o mee maka that woman ọ chọrọ inye ego o kwuru maka Evangelist Ebuka? Where is that part? I keep asking that question. Where is that part the woman sị na ọ na-ebu egbe, ọ sị na o bu egbe na moto? Because na ahapụghị ihe kwesịrị ikwu kwubi ihe ọzọ. We have proven the fact na this social media, we have proven it, and Mathias never gave this woman 1 naira. 1 kobo abari ya aka. As onye mali ihe ọ na-eme, that is what brings me back to this video, this particular picture kita no here. As onye mali ihe ọ na-eme, why can't he go back to that security? Say na nekwa nna this money ga na account unu. Eko ebe ọ dị like that na the money unu ekero di ego. Ndị asị nke nye ego na nyero. Why can't you again give me back my money? Return all no ego back. But he never did so. Which means na it's either na the money ga agachara aga bounce back to him, or nihoba will fake alert. These are two things. These are two scenarios surrounding that incident. It's either na that money agaraga, or na the money bounce back, or na Mathias may fake alert. Obulu no onye 130,000 naira aburo 130 naira nke o ji abụ 1,300. Obulu no onye that stand on his right must stand on his right. Ihe ka emebo nna security ebe ọ dị ona biko nna abịa meet gị ebe ahụ mbịabịa meda transfer biko kpọrọ m jee na nke onye POS ahụ si na onye nwaka eweta ka refund am ego m back. Ebe ọ dị go very obvious na gịnị me na onwere ego enye, because the security apụtago wee kill ya, sị na Mathias na-akpụ ya na phone. Kedu ihe ọ na-akpọli afọ? So this man a na-akpọ Edu wee bịa mee video with the security wee sị na the security told me some things, but that is not for the camera. You declare Edu wanted. You declared our Igbo brother SNA actually vow to protect wanted. Ikowega aka n'enu kita under in a space of 24 hours. Mathias say declare go mmadụ na abụ wanted. The same people he vowed to protect, the same people he always loved and cherished so much, the same Igbo brothers on as na ha na-ede ịhapụ Christianity na ndị Christianity na-egwu wayo. Under 24 hours, he declared go mmadụ na abụ wanted na ana Igbo anyị. The same you was the first person jeje kpọlụ nwa dibịa na-eme omenala ị na-eme, nwa dibịa na-eme omenala. Because ọ bụ na that nwa dibịa ahụ nwere problem with the pastor tomorrow, asịsị si jide ha no Nigerian pastors. Mama the same you bụ the first person je buru ụzọ je kpọlụ nwa dibịa police bata na bịa kpọlụ ya and forced him without his lawyer presence, without his relative presence. You guys unu mee ya or sign only get undertaking for 1 year. Do you know what it is mmadụ sign on mmadụ be a life undertaking for 1 year? You marry ihe o mean, because na ka m kọwala ya unu. Ọ bụrụ na that year ga within the year that in Mathias wee nyara careless driving n'ụzọ nwa accident ufu ihe mee ya, that dibia will bear the consequences. Ọ bụrụkwa nọ na couple tipa oti ho jack oti ite ho ọfụma jack wee shift wee tie Mathias, that dibia will bear the consequences. Ọ bụrụ na Mathias enwego problem with somebody that needed him urgently, ewe bịa mee gudi ewe gbake ya wee gbuo mma, that dibia will be held responsible for it, because that is what they signed on paper, life undertaking. That no nwere ihe ya eme this young man between the period of 1st January to 31st December. So onye habigodo reckless life mee ihe no chọrọ ime within that year, that have to pay for his own consequences. So onye ọzọ abịa buli ya
Akwa onye national love ndị Igbo, but you are making your people to undergo serious emotional treatment karịa ndị nwa na-ese na aghọgbu ha aghọgbu. Where is that brotherhood love ahụ na-preach? Let me put the same question ahụ na-repeat in the Christianity. Yes, na kwa Bible say ama gị ebe a gị tụgharịa ebe a. Where is that brotherhood love ahụ na-preach? O wute gị, ihe a m kwu wute gị, mazia ka o si wutekwa ndị Christians ọ ya agba ha na-ekwu okwu like this to express themselves. Unu asị ha, where is that love of Christ ahụ ọ ya agba ama gị si tụgharịa ebe a. And the center of our discussion still remains that again, Mathias' name is no longer Mathias. So onye ọbụla kpọrọ ya Mathias, kpọọ ya Mathias kpọọ yiyi, he has no right anywhere si na ọ na-eme gịnị, na ọ na-eme arrest. Because in his video he has categorically said it that na gịnị me na afọ ya bụrụ Mathias, na afọ ya bụ gịnị, Ejiofor Ezeaku. Onye ọ na-ekwu. And onwebeghị onye pụta kịta gosi m anywhere o feel Mathias in his details in anywhere. Ocho ime charity foundation, unu use account ndị charity foundation Igbo love themselves. Ochokwanụ the alert o mee mmosini ihe bụ bright magical, which means onye aghọlị ka agba. Onye aghọlị ka eme gịnị ka agba. Lord Zeus bịa kwuo okwu mgbe ahụ kwuru okwu sị gịnị, iju ekwensu jukene gịnị ọrụ ya niile. Disregard ndị ọcha na ha weta Christianity, weta Bible, ewere wee ghọgbuo ndị nne na nna gị, were wee ghọgbuo your ancestors, were wee ghọgbuo ndị Igbo be gị, because ha ghọrọ ndị be m, ha gbugburu ndị Igbo be gị. You categorically said it, but why can't you be free from those people? Ọ bụrụ na ị chọrọ ime ihe ka ọ mee gịnị, ka ọ baalụ gị uru, ka o mee gịnị, ka okwu ị na-ekwu wee nwee ebube, nwee background gbasi ike na ana. First of all, you will remove Mathias from your name. One. Once you remove Mathias from your name, ị na-azazi Ezeaku Ejiofor Gospel of Truth. Ị makwa yes na ya na eme gịnị na akpụketapụtawa gị azụ. Then that place ahụ dị bright magical, idekwu ya Ezeaku Ejiofor Nigeria Limited. Ọhị kwesịrị ime gịnị, ịdị na-aza di ya. But I'm still trying to figure it out. You always find it in a way. So you have one thing to attach to the other, like also criticizing them in one way or the other. That is what you always do. You criticize Zaha. At the end of the day, you never make that the same crime man. The same crime you call them say na ha again, na ha na-eme, but the same crime go on when again na commit kwa. Church enyezi na offering na ha na-egbu m nwanne gị na seed and tithe and offering. Ị na-ana seed and tithe and offering na omenala church gị. Ndị church egozi na sticker na olive oil. Mathias ị na-ele pick up. Ihe a na-epin na akwa ị na-eli ya ele. Ị na-agba membership card. So, kezi ihe dị iche. Ị na-ekwu olive oil. Olive oil is olive oil asị ha. Ị na-abịa ewelu nzu na-egbu ndị mmadụ n'ihu ebe a in form of ị na-eme ha anointing. Ị na-ewelu nzu egbu ndị mmadụ na-egede gị iru ebe a in form of anointing. So, you the same thing in accuse and the Ocha of doing. This is actually the same thing in a man and do one negi. Now I said, who is robbing who? You should be a big opposite of him, but you are directly opposite of him. Ona keku. Isi ese mezinona, managua na emona. Isi se mezinona, managua na ona keku like this. Same as you know, but you know me like this. So what shall it profit you now? Because now internet can ever be going to two.
internet kara ime gịnị ịgbabigo ntutu na ọ bụrụ na one Christian body but I declare mmadụ na-abụ ndị Igbo ndị omenala na-eme ihe ị na-eme wanted. Internet a ka ịgbabigo ntutu because na unu ya achọ in a way to justify the crime onye ahụ mee. Ya na leak unu bụ eso because na papa unu nwa anwa isi na police station. He will not come and make gịnị, he will not come and gịnị explain to himself why o ji wee na-akpọ ndị Nigerian Christian pastors ndị oshi. He will come and explain it because na m ka na-play this video gee na ntị. Jesus emu Igbo liye eliju nsi ọnụ that place ebe ahụ nọ. You know, you so on that place here, who is talking about popularity? You are talking about he impute sense into some of you. Popularity. Before Facebook, but haven't we been surviving? You popularity. Popularity, unu gada chakra, the same popular Mathias Ezeaku, the same popular all the gada chandiala, Ojuira place, national the popular, makuya popular. You going popular in Facebook will be very difficult. Achọrọ m ya jide popular gị jide shie ya ike. Ị na-aza Jesus ụmụ Igbo. Igbo ekwensu ụmụ Igbo. You are nothing but gịnị ekwensu ụmụ Igbo because there's nothing like Jesus around you. The same Jesus ahụ na-criticize bụkwa the same Jesus ahụ ị na-abịa mee gịnị ị na-aza afịa. Now, I'm not begging you to stay. Ihele megwegi. Ihele na-emegi. Ina bibia nenem onye nwe 3 people na address. Even ihele ade emegi, block yourself from this page. Gala onwe gi iru. Because ebe no kita, go and search all the whole posts in Mathias na-eme on do na-eme. You will never see my comment there. Because it doesn't want my time. Ihe mbia ebe megin nke obu na o me on ofilu na ishi na awu ya. Ihe nno ya ndo ya aka n'odudu. Ihe nno n'ime ndo ya aka n'odudu. Ihe le megbukwa gị na go 30 minutes now watch mmadụ. You should have left and save yourself the time and the stress. So which means na ihe na-ekwu na-enweta gị, which means na eziokwu nna ha ma na-enweta gị n'isi. Which means na ihe na-ekwu na-abata gị n'arụ. Ọ bụ na ihe na-ekwu anara abata gị n'arụ. Why are you here then? Save yourself the data. Save yourself your phone battery. Save yourself your timing, which is the most expensive of them all. Save it to yourself. Galo onwe gị iru. Papunu nwa tis na police station. It will become the hunter, becoming the hunted. Ohe na akwa di ime. Oti isi no Nigeria de petition. The hunter will become the hunted. Onye si no need defend the right in Igbo. In 24 hours, he declare go mmadụ na abụ ndị Igbo ibe gị wanted. Which as a human being, as one, you have no right to declare somebody wanted if not proven guilty. Or na gịnị me na-emego the person na-enwego tinebute me investigation as onye ahụ na-abịa onye ahụ na-agba ọsọ. That is when the law will be the people to declare the person wanted. Mana ijika aka gị mee gịnị declare the person wanted on your own because you kobega aka n'elu. And una na-follow crowd iberibe esem na becoming popular. That the same popular who na-follow. Una na-follow crowd ka zombie. Una na-follow crowd ka zombie. And see one mighty church we saw in Umoji some days ago. Very good one after we saw the festival. Okay, enough. Mother pụta asị gị na si hapịa. Now, listen to million will okunu amoro my bep sense unu na-aga agawa. Okwu ba n'okwu dibia unu amịa. Okwu ba n'ụmanụ unu si na nwere ike dị na dibia. No nwere ihe dị na ya na ndị dibia na-eme nke a na-eme nke ọzọ. How many of you apụtago like this? Kpọọ onye dibia no na-eme no gịnị no bụ onye oshi no bụ fake no. How many of you can do it? You cannot now.
You cannot, because unu feel na agbapụlụ m egbe, onye agbapụlụ m mkpọ n'ana, o sielu m oji n'ana, so ofu ihe mee ifu na onye ahụ ọbịbịa menazia zoo onwe ya ka ya sị na o nwere ihe gbasara ya. Maka Chukwu ọ bụrụ na ndị pastọ nwe problem with ihe problem akwa ọkụkọ nwe, by now obodo ama mba ka anyị na unu, obodo ama mba ku Mathias ka anyị mego 30 videos in a day concerning it. Agwamona, this young man has no love for Igbo nation. This young man has no love for ndị Igbo as a whole. Ihe na achọba akpịa. The same fame one na complain and the pastor na-aga with escort was the same him when agakwa ojeli ije surveyor na okpolo security bụ egbe na-esuye. Ojeli ije surveyor na okpolo ndị vigilante ocho ndị security buche egbe a na-esuye n'azụ. This was the person na-akpọ ndị pastors iyi na ha na-eme gịnị na ha na-eji security agaghalị na ha na-eji na ha ka ịhapụ Jizọs ka o protect ya. Why can't you leave that arrow bi na-agụ ahụ ị na-efe ndị mbụ na ndị egede ka ha protect ya gị? You are causing the same mistake ahụ na asị na ndị ọzọ mee. Where is the way you see ịchọ iji correct ya the mistakes iche na ndị ụka emego? Where are you not correcting that mistake? Ihe gbara ọsọ na-emesịsị branch here and there. All the states niile nọ n'ala Igbo ịchọ eme ọha branch na ya. Ọzọ skiti emepewokwe n'ugwu Hausa, emepego na Lagos, ị na ha emepe the whole eastern state niile ị na-achọ inwe branch all over. Ọ bụrụ m gịnị? Mind control agent ahụ ịbụ ka ịbụ. Mind control. Robin Peter to pay Paul. Unu akwụzi na tithe. Unu akwụzi na ndị eligwe na ahịa. Unu akwụzi na. Mana sa akwụzi na tithe ahụ, ịbịazibịa in a way. Itikwa basket na ana. Ana offering, ana akwụ ogene. Ana wana offering ahụ. At the end of the day, where is that transparency dị na onye ọbụla emere ihe? Where is that transparency dị na kpọpụta mmadụ ka enyere ya aka under Igbo Love Themselves Charity Foundation? Where is the transparency? Ono okwukwulo ya bụ okwulo rapụta bịa mere mmadụ fundraising na this, oti ya account number onye ahụ. Onwezi ihe gbasara na ego one the person nweta. Oti account number onye, oti loze si ti account number onye. That is how people are doing. Mana ipụta iwela ihe achọ inyere mmadụ aka. Iwela account number gị bombard ya the place. I bombard cha account number gị that place. At the end of the day, onwe like 1 million si batala onye ahụ or 500,000. At the end of the day, at the time batacha, iwepụtezie ike bebe na that 500,000. Mata iwepụtezie 100,000 bụ onye ahụ video. Si ya na ndị be anyị nekwa na ego na-erezitela onye. Nekwa na ego na-enwetela onye anụnwa. Igbo onye ahụ video upload ya ebe ahụ. Ewele na-ayọkọsi ego. Ewele na-ayọkọ ego. Yeah, the same crime I can commit. You know, also kwunu nwa. Also kwunu na-ebe akwa na social media nwa. Also kwunu na-eme anything ọ bụrụ na-eme. The truth will always prevail against the lie, against manipulation. Because unu nwa bụ the highest level of manipulators enwe. Unu nwa bụ the highest manipulators enwe na social media nwa. Unu na manipulate ndị be anyị, na accuse ndị be anyị, the same thing ahụ unu nwa na-eme gịnị? Unu nwa na accuse ndị ọcha imelu. Also, VDM presented his own account for the NGO. Thank you. Thank you, Dabatago. Thank you. The VDM presented the account number, Abi. Present your account number for here. How many? You yourself not here now. You can vividly go back to VDM page. Wherefore, how transparent are they? And how he leads people with the ego. This account number and what now. Nego ne owete. But ever since Mathias video maybe he's not VDM, he's Mathias. Neha Madanabo.
mmadụ na-abụ na support ofu ihe but they did not agree in the same thing ha na-ebu. VDM agree na-eme gịnị na-egosi ndị mmadụ ego one bata na the account, shows that the account dị empty mgbe o bidoro ya. So mgbe o bidoro ya the ego na-abata na place na-adị a na-eme gịnị ọ na-egosi ndị mmadụ ego one bata na since Mathias bido mebe NGO anụnwa ha meta nsọpụtagosi unu na ego one dị otu abata. Mamumuchu is the same living witness. Mathias kpọpụta ka emelu fundraising. How can he now beat his hand on his chest saying na we were able to raise so and so for Mamumuchu? Unu nwee ndidi VDM bido nke ya unu ya fụ ego one mgbe ọ lụ borehole na obe ojeje lụ borehole, unu fụ ego one o raised for borehole, unu fụ ego one o spend for borehole. Mmadụ one Mathias pụtago melu fundraising ka wee mee gịnị ka wee support ha in one way or the other. How many people ka ọ pụtago bịa kwuo ya sị na ego one enwetara onye dị otu a bịa wetara VDM ọnụ kịta abatago m na this side kịta unu agbanagakwa gbafee ebe ọzọ unu akwụ na-esi na-agbaghalị chasing shadows up and down. VDM ka mmadụ kwele 100 million na akaụntụ ya, he came out chọba onye kwele that money mana ọ na-akpagbu na ọpapụ na ọ ya agaghị that money. Ọ bụ na ọpapụ na ọ ya aga eme gịnị ọ ya agaghị that money ọkpa mana somebody woke up 400 million na akaụntụ ya ọ mgbe o raised alarm bido kwube. That is when gịnị Don Jazzy ji wee mee gịnị reach out to him say na nọ mkwa mụnwa send that 100 million ọdụnụ ka unu kwụwa ụdọ. Some of you bido kwube ọdụnụ ka unu kwụwa ụdọ ka asị na ego abata na akaụntụ unu. Wakene mu ofu gịnị development ever since ebido NGO anwa wakene mu ofu development nwoke abụbatagoro kebe kwenye one thing can single handedly hold si na ihe nwoke anwa bidogo mebe na ihe obidogo mebe since obido this thing now. What has he done officially saying na this is what we are able to achieve with this NGO the thing akwụsị ike rather than create noise makers everywhere. Noise makers. Papa unu bịa kwuo na social media na anybody any day emeteli ya aka si gbuo the whole Christians nọ na Igbo anyị, si gbuo the whole Reverend Father and wipe up their children and their generation. Oyi ho kwuru. But a video I prove to you people na this young man say na Mathias ekwesịrị ịdị ndụ the right n'ihe ọ na-ekwu because he never mentioned his name. He never mentioned his name. Nyanwa John ya na gịnị na si akpọzini ya Mathias ever again, that his name is not Mathias. Ajụm ajụjụ ịdọ na ebe a na-ara ntị Jesus ụmụ Igbo, ịdọ na ebe a na-ara ntị gosi kene you yourself you are the one supporting that Mathias. Igbo ti mkpu ya ịnọ here defend ya since na this video gwa kene ofu mkpoli ihe ọ sị no me say if you haven't seen what Mathias has achieved and beautiful thing he's doing then you are blind. Ekwem akpụrụ m isi ngwa bụ your fault you know in your right imepe m anya gosi kene ofu mkpoli ihe o mepụtago. If not for self-righteousness and self-justification on him. Self-righteousness and self-justification, that is what he's doing. Uchikotande isi onu, uchikotanda, atiko yon onahio. I told you people, this man here created a very big anarchy in Igbo, a very big war. A very big war because he is not standing for peace. Odu just solicited for very dark man na Abuja or flight jebedia. He has never for one day only seen on all like Igbo, no in as no beautiful thing on the iPhone get up I web the post to picture Mazi onye ndu post to or picture Simon Ekpa. How many times ke put again sing me again see quick and Igbo na azụ for once. How many times come go post say oku picture? How many times has he made post addressing Igbo generally? Man on aza ozu Igbo ndo.
very dark man wee gosi ka esi eme transparency in NGO ọlachapụ ọsọ because ọ chọghị dị associated with that one. Mana very dark man postue maka pastors ọgbata ọsọ bebe postue. Very dark man gosi asị ya na ị na-eme NGO, you are leading people, lead by example. Lead ye gịnị by example. Ị dị transparent. Mgbe very dark man gwuo hole when the man unu for the amount or spend the there. Unu fule ego nebatan. That is why mgbe governor na Sokoto state si n'oji 1.something billion wee renovate ọbụkwa na ọlụlụ alụ wee maintain a borehole 5 borehole ko 25 borehole cost the no merate. This guy came out and he was lamenting on his na nyanwalu borehole mo ego n'ọlụ na ego na that man yekwu ya alụ more than 50 boreholes. Yalo more than 50 boreholes again. He built hospital for ndị Igbo. Eto again asị. Mathias rented 2 bedroom. He rented 2 bedroom, not build. Because if you got akwụkwọ, most of you people are not learned. You guys are not learned. It's not your fault. Because now wechago na anwụrụ ọkụ deceased n'ime. Most of you are not learned. He rented 2 bedroom apartments. If you want to argue with fact, it was in iyi. I have proven to you people countless in this season, but at this video, nothing papunu ma to us. Or improve unu. The man saying or question they don't do, but the same thing million will oku. Why can't you people? Why can't you people face million will? Just put up 1 million will. Argue with fact, not to I told him I don't I will have in somebody not argue with fact. Let your results speak. Let your results speak for you. He rented 2 bedroom. Uno mmadụ ọ na-akwere there. Imakwe hospital. Hospital beginning na ibia lift we uno from foundation to gịnị mgbe a na-alụ ya ekwugo na hospital ka ebe anụ ya abụ. O ya enwe ihe niile a na-achọ o ya eme gịnị o ya eme o ya enwe ihe niile mba Jizọs ụmụ Igbo no mụ na gị na-aba na ha mama onye ajị ọzọ Igbo nwanne gị nwoke no ka nna agwa. I'm not talking to you. We are still trying to understand each other here. I'm talking to you based on the hospital ị na-ekwu n'ọlụ. Ọ bụ na alụ hospital imano from foundation up to roofing. That hospital you enwe gịnị mortuary na ya. I alụ ya the hospital akwụlụ amegịnị na amana ihe anụnwa bụ gịnị hospital from beginning. Mana that place bụ gịnị that place bụ residential building. He went and open na ịmara ka m kọwazialị gị. It's a residential building. He rented it. Just like mmadụ iji ekwu ụgwọ outlet. He rent ya outlet short time, long time, depending on where you are. Once he let that place out, he will make use of it to your own satisfaction. That is exactly what he did. He never built. All the form of rent your shop, for example, on your ahia of your choice. So abia kubi asini inwe shop buni inwe shop, yes. Man imanji onye nwe shop. Imanji onye nwe shop, onye nwe ụnọ ọlụlụ alụ bụ nke ya compare onye no tenant renting. That is what I'm trying to prove to you people. Onwekwala chemist, onwe chemist, but that is not hospital. So also the only advantage always in na nke dị abụzie ibu megin oti ya bed n'ime. So you can actually come and lie down, collect drip. Enwezi ndị no die na afụ maka gịnị for the people in that place. O wee baa ya gịnị omena na healing hospital. Ebe ọ bụ omena na healing hospital, kedu ambulance ya? Mathias, the hospital does he have an ambulance for emergency? Ihe na-eme bụ gịnị o nwecha numbers ndị ambulance o nwere n'okirikiri ebe ahụ. For you to build hospital, you want ambulance no. The government will now come and make gịnị we will be satisfied with n'inwego gịnị inwere, which means now
Enwelo emergency that required him now taking somebody urgent to transfer to another hospital. Kedi ho ye emezi at that time. Kedi ho ye at that time. Ibia na Abuja now. Let me just tell you one story. Ibia na Abuja now. Ibia na Abuja. Dunamis na Abuja. Ibata Dunamis Church na Abuja now. Dunamis Dr. Paul Eneche and Becky Eneche. They are both getting medical doctors. Ibata na the church every Sunday. Here na minus ordinary days. Ibata na Glory Dome. Ibata the entrance where hospital where ba na check up for ndị nogodu n'ụlọ ụka already. Enwe ba na-eme ha check up. Onwe ike bi ụlọ ụka dịka anya atọ nọ gị. Or ịbịakwa n'ụlọ ụka if you feel like you are not feeling well, onwe bi eje attend there to you again free of charge. Then igazia na their hospital. Na their hospital na mgbe me video gunu gini their August report. Their August report na ha treat 1,220 something people free of charge with drugs, and again only 3 cases were referred to another hospital the bigger than them. So when government they na that their estimate for 1 month now these people, this particular church and with this hospital and they attended to ×3 of general hospital of 3 general hospital in Abuja. As now the church attended to more than one church attended to more than 3 general hospitals in Abuja put together. Or their August report. It's either August or September when we made that video. I think I've forgotten. By the time you scroll down to me, this is my page here. Government in Emia approve as a non-hospital or not. Jesus also me bogenti. Jesus also me bogenti can call again now. Okay, what? If we problem very dark man and they nav dark now. If for the problem now, I like the fact that in a cook in a dark boy. Unlike in the island also. So kiss you could have one sagi. Guarantee can call again. You call the Omenala Healing Hospital or chemist. Does it mean government that approved as a hospital made mistake? Guarantee can call again. If we the same mistake VDM and the NAVDAC anyway. I was saying at this tenable. For example, na this thing. Yeah, made box the glass. I was saying at this serial number kita but for this box. Ona put a chiquita or the serial number that is meant for this box. Okay, hold on, make you an example now. For example, or just produce this photo. This photo I don't want to hear. They query the same serial number now here. Did the government approve this or not? Government approved this. But are government satisfied with this one? No. But if you meet with this one, but the same person where hand on waketa. If you join government approval, or you say yes, no, we're beginning government approval to run this thing. But no man just because no choice, or man just meet your government for this one now, for example. Can you the satisfaction and to approve na this one kita that they are satisfied with it? That is the problem. Very dark man within the cosmetics and one of them. I approve AFA for me for Amoromiha na 10 euro. I approve AFA for nka na 10 euro. Haje wele the approval number. Dekwa for nka na 10 euro. That is where the problem comes in. That is where how you hate here. Did the government approve their product or not? Yes, government approved it. But under which serial number can I approve here for? I am not choking my lady. Yeah. You have to go on them. I had a corner. On a hospital. Yes, on a hospital. But did he build hospital? No. That hasn't even built hospital. Soon as he's not build a hospital, but with development or with an Igbo, he's never ready to help humanity in the Igbo. He's never. But every time Mazen Nande cannot be a prison, be a court law, you always see pastors there, you always see Reverend Father. You always see Reverend Fathers there.
you always see pastors, you always see ndị mago ma nwoke nke anwụrụ anwụ, nwoke iwe anyanwụ anwụrụ anwụ of may his soul rest in peace sha. May his soul rest in peace. With iwe anyanwụ anwụrụ anwụ, most of them na-abịa there. But for the person kpọrọ onwe ọzọ Igbo ndụ that said that no meeting very well for ndị Igbo anyị, why has he not solicited for Mazi Nnamdi Kanu? But most of our Igbo reverend fathers, Igbo pastors, non-Igbo, have spoken in one way or the other for the release and freedom of Mazi Nnamdi Kanu. I just proved to you something now. I just proved to you something. I use an example to educate you, to enlighten you on something. I will say that Nana advice again. I'm saying I'm sharing that because a very good grown-up man, a grown-up man, and I need advice. Here near beginning, he share idea with that person. Esiana, nka like this or the panoma. Rather than say I advise you to do this, I indulge you to do this, I force you to do no. What kind of advice? But as a grown-up man, go his left and his right. You can only tell the person that because nature can even import rice. Rice and a hagafe. Why not import Pampers? Why not import this? Oh, him not choking man. You tag one na. I had a corner. I'm gonna maybe speak good about Mazi Nnamdi Kanu. Bikono. Tell me where he speaks that good. Just only hebona. If for the post, tag me to it. If for the post that he spoke, speak good of Mazi Nnamdi or seek for his release in one way or the other. Rather, only here dika only ihe me na ani Igbo anyị dịka ndo ogbumma ndo unknown ihe dị a na-akpọ ha. Yes, sure me kpịa in English. Ndị unknown onwe ka ha si wee kpamkpamkpa oblame na Nigerian Christians and pastors and Nigerian religious body oblame. Ochefudana, this is a country of over 300 million people, for crying out loud. Oboro ka isi eme ka onye osisi eme. The way all the kind of chabia megene ha gotalo onwe has the time they speak one language. They speak one language. When I say okotogodi ana ani Igbo anyị, enwere Igbo ndị Abịa, enwere Igbo ndị Ọnịcha, enwere Igbo ndị Anambra, enwere Igbo ndị Enugu, n'ime Enugu anyị nwekwara Igbo ọzọ. Ịbịa ndị Nkanu na-asụ dị iche, Nsụka dị iche. Ịbịa na Ebonyi steeti agba m onye Ebonyi steeti boy. So izi na ịza o nwere asụsụ ka ha na-asụ iche, mana ọ dị same Igbo ahụ onye ọbụla na-asụ. Ịbịa na isu then use where circulate here to gene to ndị ọzọ other tribes niile nọ. Use where circulate here to other tribes nọ. Or because of oke nganga niile nga kanju ema nọ nwere ebe a na-akpọ Tonkom. Ichefuza na nwekwa one village mba one na Benue State ebu mota ine no mmiri wee cross wa banye na the village. Banye dia those places nweche ihe ha na worship, those places nweche ebe ha belong to, mana megene mana ha ka na-ekpekwada Christianity. Ndị Yoruba nwe one of the biggest pastors in Africa, in the whole world recognized. Ha ya sị na ndị ọcha gogbu ha. Why always us all the time? Well, one again also the same Igbo in also. Because no, now he believe in him, I believe. Mathias has made it categorically that now, for you as an Igbo person, if you reach out to him for help, he made it categorically now you must first of all deny your Christ. You must first of all deny your Christianity. You as a person, you deny his religion, his belief. Obologewa, I put you to Jesus. You as a person, can you do that? Yes, I haven't seen what Mathias did that is good. I have not seen anyone. Go see them come ahead of his utterances alone beginning na cause havoc. His utterance alone na cause havoc. That utterance of that young man na cause havoc. I'm telling you the gospel truth.
Okulora now cannot, even si nobolo Okulora, kedi ho mele de mma. Yes, let us use Okulora as an example. Okulora can never come and take glory for ihe ndị mmadụ ji aka ya wee mee. Okulora ya abịa gịnị na lu glory for ihe gịnị, for ihe ndị mmadụ ji ya wee mee. He will always gịnị return the glory back to ihe gịnị ndị niile Chukwu nna ya uzu, because him bụ ihe onye a na-afụ anya. Ndị niile olu uzu wee lụọla ya dị adọlụ. Listen, but Jesus Christ made it publicly that who don't believe in him will perish. Jesus Christ made it publicly who doesn't believe in him will perish. Na onye na-kwetara na Jesus Christ nwanna m oh Jesus Christ. Jesus ụmụ Igbo. Onye na-kwetara na Jesus Christ anụ iperishigo. Iperishibere, enwubero. So allow that perish ahụ mgbe olulu. Ọ bụrụ na asị no, ọ bụ ihe ka na-asị na ọ bụ na mmadụ ekwetara na Jizọs kịta onye ahụ ada nwụọ, onye ahụ ada nwụọ, onye ahụ ekolapsụ ọnwụọ. That is understanding differ. That is where understanding differs. Onye nọ kịta iperishibeho. Iperishibeho. Yotago. Enwebeho iperishibeho. So ịbịa na-ekwu okwu sị na mmadụ eperishie, ọ sị ya we perish. Mmadụ eperishie, mmadụ eperishie. Ọ bụ na dị ka na-ese na nna ekwetara na Jizọs, onye ekwetara na Jizọs ngwa onye ahụ ada nwụọ. Ebebe ajụzia gị in your own time ekwetara na Jizọs mana ịdaghị ọnwụọ. That is when you begin to question that perish. Yotago. That perish ya abịa, but not now. Yotago. Not now. So back to what I'm saying. So the man say Mathias na ekwesị na gịnị Mathias ekwesịrị ịdị ndụ. I played a video si unu na gịnị na ihe mmiri enwe okwu. Mathias ga mgba gị. Ndị Igbo kwesịrị ịtụpụ gị n'okwute. Ịmarizi. Ọ na-abụ ụmụnne anyị abụ ifili na ba na-eje ụka. Ịdị clearly your enemy. Onye na-eje ụka nwere ike mmeche mmebe omenala. Maka na 2012, 2013, 2010 ana m eje ụka. Inuji akịta mmiri enwelo ose na gịnị mee na ndị Igbo kwesị iji okwute wee mee gịnị wee tigbuo Mathias. I asked, where are all these people na rant na ihe this man ukwu? Where are they to rant na gịnị na ihe mmiri enwelo okwu na ọ bụrụ the same offense ka ha commit? Ọ bụrụ the same offense ka anya mmiri enwelo na the same. Ọ bụkwa na o nwere offense dị no. No bụrụkwa na o mee gịnị offense dị no. Because once they get to police station, ka ngwa ụnụ wanting the police ya ajụ. Police ya bịa sị na gịnị bụ afa gị? Afa mbụ Mathias. Na this video. And if you don't ever call me, I have my brother Chinoso Dalo. Don't ever call me Mathias. My name is Ejofo. You know, Gia. Also, Guinea. Don't ever. So, all the child form now, the child heketa beba kute, I said, now what is your name? But if we say that in 2022, he made that statement. In 2022. Don't ever. You write up the name ever. The person injured there again, Ezeaku Ejiofor, formerly Mathias. Or Hokulubafia. So let us leave. Let us leave everything aside. Let us leave again aside now. Let's talk about this man, Kita. This man, Kita, no here, but onye JJ made that security interview. Like I said, nah, when did you go? When you got your come on and give back on. I like the fact he said they here. Nasagi. Onye megine. Onye Mathias Ezeaku JJ made that policeman interview security. The man was saying again that no only this man the security but it is not for the gain, for the listening of everybody on social media. Like I said, Obona Mathias cholo inapote ego. Obona Mathias cholo inapote ego. Naje gwa ndị POS ahụ, naje kpọọ the security si na biko sinye m ego m back. If actually na that ego ga
if, like I said, if actually that ego haga, or ya pata di sing na biko nye m ego na mama gini na meme kwazi ebe na nyero nda ego nsisi nya. It will be a battle between you and the security man. That is the gospel truth. Obo issue between you and that security man. From a form of an ambiaketa, we bent one mother say na biko na ego do to an 50,000 na new cake 10,000, new car for 10,000, new conco 10,000, new coye 10,000, one 10,000. Maybe a Jew cake on your 10,000, and Jew car for nyero 10,000, and Jew on your cause and nyero 10,000. Hani timpunu konuna, and yakwa 10,000. Meje meet no okoye nwoke m nyere ego sị na biko ebe na nyere ozi Okafọ na Okoye ego nyere biko nna anya n'ime ego m ka m were aka m nyekọ okwu na ụka na. But you leave it. Ibeba jeje meet zia onye jeje jụọ Okeke sị na ego ahụ enyere onye Okeke confirm na enyere onye ego confirm. Ya pụzia the person jeje takụrụ bazia onye ọ na-abụrụ ya. That is wrong from all justification. That is wrong. Yotago. Kame argument obele. Yeah. Jesus with me. We are I'm trying to accept you here. You here there. You update. You update. Amale here your account. Yotago. You update. Na china batagi here man. Na hekwe. Na china batagi here man. Na china. Hello. Na china batagi here man. This thing I'm gonna have no. No, china da gacha. So, unu si ka akpụtara isi young man n'ihu okwu. Sije kpụta mmiri enwelo na nke okwu. Then unu amala na papa unu banye because na achọ ịchịkọta okwu a. Unu amala na papa unu banye jeje make statement that he should come and prove to Christian body, pastors, reverend father, ha ji wee bụrụ ndị oshi because he categorically said it na megene and the pastors zuli oshi. He said it clear na ndị gene pastors zuli oshi. Gee ntị ka unu nụ. On ihe okwu. Judgment day. We judgment. This you're telling me on judgment day. We judgment day. You are robbing me my hand-earned money. Go to Umoja and see one way. Also that they are robbing him his hard-earned money. Kedu ndị na-rob of his hard-earned money? Because Akwube ndị chọrọ okwu now, he is also the one chọrọ okwu. Then okwe ihe me oji megine oji kpọọ Evangelist Ebukobi nwa baby virgin. Then mgbe case nya that woman pụtara, woman made something na that video si na Mathias kwuru na no Evangelist Ebukobi mere ya, mana he never put it na that video. Ebe ọ na-achọ this young man for ihe aka ya ekwu ọ bụkwa ihe ekwugolo ekwu. The man ekwubekwa ihe security gwara ya, mana ọ sị na o nwere ihe security gwara ya. Mathias chọba the man. If he can chọọ mmadụ for ihe na-akwubeghị ekwu, the what of nke nwa kwuru ọ na-achị defend, ọ na-achị cover up for. Ọ na-achị defend, ọ na-achị cover that thing up. Kedu ihe o yi eme maka nke ahụ? Because ekwubia he will also have to prove the fact na asị na ebu egbe na moto na ọpụtara na the video. Asị na enwe ihe kwuru maka Evangelist Ebukobi ọpụtara na that video. Did anybody harass him for that? No. It's just so sad na somebody denied Afia 2 years ago. Pụtakwa na asị na Afia bụ gịnị bụ Mathias today. Na wata. So nwanne m okwa has can impact here some things na the brain of some of our people. Ka ha mara na gịnị me mmiri enwelo made the same utterances. Mmiri enwelo made the same utterances. So ekwukasịba okwu onye nweta mmiri enwelo akpọtakwu onye nka. But he's afraid of tampering with mmiri enwelo.
He's afraid of Igbo million will alpha. He's afraid of Igbo million will because he play video, this guy play video million will. They are saying the same thing. They are saying the same thing. Then if he's looking for this guy to arrest for okwana kubeheku, no katagina asina ndi Igbo na Tunis na nsi anaghị anọ n'afọ isi nsi nọ n'afọ ka ibido gosiwa na ọpụta na oyi isi enyubekwana ya anyụ ịchọkwago onye na-achọ enyo dị nsị onye na-anyụbeghị anyụ ka ị na-achọ ka ọ nọ n'afọ bido siri isi. That is what we call guilty conscience in English language. So papa unu mara amala na this case will turn out to become again the hunter becomes the hunted. Ekwuchakwa m ka ọ ha m n'ọnụ. Ọ dị na mgbe ọzọ ndị be anyị.